tono Chukwu. Si Chineke ọ bụ Chukwu n'ezie. Si Chineke ọ bụ Chukwu n'ezie. N'afa na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke atọ n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji wee kene Onyenwe anyị maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị. Ka anyị na-ekene Chineke maka onyinye ndị a niile. Ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile nke izu ụka anụnwa anyị banyere, na-erunye n'aka ya wee na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agbazila anyị, ka ọ na-agọzi anyị, ka izu ụka anụnwa makarịala anyị mma site na Kristi Onyenwe anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukarịstị anụnwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasịrị ukwuu, nye ka nji ayọ Maria dị ngọzi, Virgin ọgbọ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụ ụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Wayo Chineke jike niile dị ndụ ebighị ebi, biko anyị na-arịọ gị na-eduzi omume anyị n'ụzọ ga-amasị gị, ka anyị jupụta n'ezigbo ọrụ n'aha nke nwa gị hụrụ n'anya, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Nehemaya. Ezra, onye ụkọchukwu, butere akwụkwọ iwu n'ọgbakọ ndị mmadụ. Ndị nọ n'ọgbakọ ahụ bụ ndị nwoke, ndị nwanyị na ụmụntakịrị ndị toruru ogo ịghọta ihe. O guzoro na mbara chere ihu n'ọnụ ụzọ a na-akpọ ọnụ ụzọ mmiri, n'ihu ndị nwoke, ndị nwanyị na ụmụntakịrị ndị toruru oge ịghọta ihe, wee gụpụtara ha akwụkwọ a bido n'isi ụtụtụ ruo n'ehihie. Mmadụ niile gere ntị nke ọma ịnụ ihe si n'akwụkwọ nke iwu ahụ. Ezra, onye ode akwụkwọ, guzoro n'elu mkpọmkpọ eji osisi wee rụọ maka ihe a. Ebe ọ bụ na o guzoro n'ebe dị elu, mmadụ niile hụrụ ya nke ọma. O wee meghe akwụkwọ iwu. Mgbe o meghere ya, mmadụ niile kulitere ọtọ. Ezra bịa too Chineke. Chukwu ebuka. Mmadụ niile chilie aka ha elu zaa, amen, amen. Ha wee hụlata isi, kpudo ihu n'ala, bịakwa tuo onwe ha n'ala n'ihu Chineke. Ezra bido gụpụtara ha iwu nke Chineke, na-akọwara ha ihe ọ pụtara, nke mere na ndị mmadụ ghọtachara ihe ọ gụpụtara ha. Oge ahụ, onye eze bụ Nehemaya na Ezra onye ụkọchukwu na ode akwụkwọ na ndị si na agbụrụ Levi na ndị na-akụziri ndị mmadụ ihe gwa ọgbakọ igwe mmadụ ahụ sị, taa bụ ụbọchị dị nsọ n'ebe dị nwere Chineke unu nọ. Unu erula uru, unu ebela akwa, n'ihi na anya mmiri jupụtara mmadụ niile n'anya mgbe ha gechara ntị n'iwu nke Chineke. O wee gwakwa ha sị, laanụ rienụ nri mara abụba, ṅụọnụ mmanya dị ụtọ, mana nyekwanụ onye nke na-enweghị ihe ọ na-eri, n'ihi na taa dị asọ n'ebe dị nwenụ anyị nọ. Unu ewela iwe, n'ihi na ịṅụrị ọṅụ na adị nwenụ bụ mgbasi ike nke unu. Okwu nke osebro ụwa. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ, ha bụkwa ndụ.
nke onye nwe anyị zuru oke, ha na-akpalite obi elu. Ọchịchị nke onye nwe anyị kwesịrị ntụkwasị obi, ha na-enye ndị umeala amamihe. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ, ha bụkwa ndụ. Iwu nke onye nwe anyị ziri ezi, ha na-enye obi aṅụrị. Iwu nke onye nwe anyị doro anya, ha na-enye anyị ihe. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ, ha bụkwa ndụ. Ịtụ egwu nke onye nwe anyị dị nsọ, ọ na-akwadosi ike ruo mgbe ebighị ebi. Iwu nke onye nwe anyị bụ eziokwu, ha niile ziri ezi. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ, ha bụkwa ndụ. Onye nwe anyị, okwu ọnụ m na echiche obi m nwetara amara n'ihu gị. Gị bụ onye ogbugbo m na nkume m. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ, ha bụkwa ndụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ahụ, nke nwere ọtụtụ akụkụ ahụ dị iche iche, otu a ka ọ dịkwa na Kristi. Ma ọ bụ ezie na akụkụ ahụ dị ọtụtụ, ma ha dum jikọrọ ọnụ bụrụ otu ahụ. N'ihi na emeela anyị niile mmiri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, wee mee ka anyị banye n'otu ahụ Kristi ahụ, ma anyị bụ ndị Juu ma ọ bụ Grik, ma anyị bụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ ahụ. Otu ọ dị, ọ bụghị naanị otu akụkụ ahụ ka mmadụ nwere, kama akụkụ ahụ mmadụ dị ọtụtụ. Ma ọ bụrụ na ụkwụ ga-asị, n'ihi na abụghị m aka, esoghịkwa m bụrụ ahụ, nke ọ ga-eme ka ọ ghara ịbụ akụkụ ahụ mmadụ. Ọ bụrụkwa na ntị ga-asị, n'ihi na abụghị m anya, esoghịkwa m bụrụ ahụ, nke a ọ ga-eme ka ọ ghara ịbụ akụkụ ahụ mmadụ. Ọ bụrụ na ahụ dum bụ sọ otu ogbe anya, gịnị ka a ga-eji aṅụ ihe ọṅụṅụ? Ọ bụrụkwa na ahụ dum bụ sọ otu ogbe ntị, kedu ka a ga-esi anụ ihe ọbụla? Ma otu ihe si dị, Chineke maara ihe kpatara o jiri debe akụkụ ahụ dị iche iche n'ime otu ahụ mmadụ. Ma a sị na akụkụ ahụ mmadụ dum bụ sọ otu ihe n'ibe ya ahụ, kedu ka a ga-esi akpọ ya ahụ mmadụ? Ma otu ọ dị, ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ya mere, anyị apụghị ịsị aka, ịdịghị mkpa. Ọzọkwa, isi apụghị ịsị ụkwụ, unu adịghị mkpa. Kama ọbụna akụkụ ahụ ndị a na-eche na ha esighị ike ọbụla bụ ndị dị mkpa karịsịa. Akụkụ ahụ ndị anyị na-eche na ha ekwesịghị nsọpụrụ ka ibe ha
ka anyị na-asọpụrụ karịa. Akụkụ ahụ ndị na-adịghị mma n'anya igosi n'ihu ọha ka anyị na-akpachapụrụ anya karịsịa. Anyị na-akpachapụrụ ha anya otu akụkụ ahụ anyị ndị mara mma igosi ihu ọha na-adịghị achọ, ma Chineke jiri aka ya gwakọta akụkụ ahụ niile n'otu ụzọ gbara mmadụ gharị. O were akụkụ ahụ ndị mmadụ na-eleda anya debe ha n'ọnọdụ mmadụ ga-asọpụrụ ha. O mere nke a ka nkewa ghara ịdị n'ahụ, kama ka akụkụ ahụ niile n'otu derịta ibe ha mkpa, ka ọ ga-abụ mgbe otu akụkụ ahụ nọ n'ihe ụfụ, akụkụ ahụ ndị ọzọ esoro ya hụkọọ ahụhụ n'otu. Ka ọ ga-abụkwa mgbe a na-enye otu akụkụ ahụ otito, akụkụ ahụ ndị ọzọ esoro ya ṅụrịkọọ ọṅụ. Ma otu ọ dị, unu onwe unu bụ ahụ nke Kristi, bụrụkwa n'otu akụkụ ahụ ya. Ma Chineke ahọpụtala n'ime nzukọ ya ndị ọrụ dị iche iche. Nke mbụ, ndị ụmụazụ; nke abụọ, ndị amụma; nke atọ, ndị nkuzi. Ndị ọzọ so ha bụ ndị na-arụ ọrụ ebube na ndị e nyere onyinye amara dị iche iche ịgwọ ndị ọrịa, na ndị nwere mmụọ inyere ndị ọzọ aka n'ụzọ dị iche iche, na ndị nwere mmụọ ọchịchị, na ndị nwere ike ịsụ asụsụ dị iche iche. Ha niile abụghị ndị ụmụazụ, ha niile abụghị ndị amụma, ha niile abụghịkwa ndị nkuzi, ha niile abụghị ndị na-arụ ọrụ ebube, ha niile enweghị onyinye amara ịgwọ ndị ọrịa, ha niile ejighị asụsụ dị iche iche na-ekwu okwu, ha niile esoghịkwa ike ịkọwa asụsụ. Okwu nke osebro ụwa. Onyenwe anyị ziga m ka m bugara ụmụ ogbenye ozi ọma, ka m zie ndị eji na mkpọrọ ozi na ha enwerela onwe ha. Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Luku dere. Ezigbo Theophilus, ịma nke ọma na ọtụtụ mmadụ akpọọla ya ọrụ ide akwụkwọ akụkọ maka ihe niile Chineke mezurula n'etiti anyị. Ha dere akụkọ ahụ dị ka ndị sitere na mmalite ji anya ha hụ ihe merenụ, dị ka ndị ekenyere ọrụ ichekwaba
na izisa ozi okwu Chineke nke e nyere anyị n'aka idebe. Theophilus dị oke ebube, nke mere m ji chee na ọ dị mma ebe m sitere na mbido mụtasịa ihe niile gbasara akụkọ ọma nke a, ka m dere gị otu ihe niile siri mee. Ihe m ji edere gị ya n'akwụkwọ bụ ka ị wee mụtasịa eziokwu niile banyere ozi nke a eji okwu ọnụ zie gị na mbụ. Jesu laghachiri na Galili n'ike nke Mmụọ Nsọ. Akụkọ ya banyere ya were gbasaa n'ala dum gbara ebe ahụ gburugburu. Ọ kụzikwara ihe n'ọtụtụ ụlọ nzukọ ndị Juu. Mmadụ niile were na-enye ya otito. Jesu wee bịa rue na Nazaret ebe a nọrọ zụpụta ya. O wee banye n'ụlọ nzukọ ha n'ụbọchị izu ike dịka o si eme ebe ọzọ. O wee bilie ka ọ gụọ ihe mmụta n'akwụkwọ nsọ. Ha nyere ya akwụkwọ obodobo onye amụma Aịzaya n'aka. O wee saghee obodobo akwụkwọ ahụ, chọta ebe edere sị, Mmụọ nke Onyenwe anyị adakwasala m, n'ihi na o teela m mmanụ izi ndị ogbenye ozi ọma. O zipụtakwara m ikwusara ndị a dọtara n'agha ụzọ ha ga-esi nwere onwe ha, na ịgwa ndị isi ụzọ ha ga-esi hụ ụzọ, na izila ndị niile a na-emegbu emegbu ka ha nwere onwe ha, na ikwusa na afọ ezuela mgbe onye na-anara mmadụ nke ọma. O wee kpuchie akwụkwọ ahụ, nyeghachi ya onye na-eje ozi nọdụ ala. Mmadụ niile nọ n'ụlọ nzukọ ahụ wee wụkwasa ya anya n'ihu. O wee malite ịgwa ha okwu sị, taa emezuela na ntị unu ihe edere n'akụkọ ebe a m gụrụ n'akwụkwọ nsọ. Ozi ọma nke ose bụ ụwa. Amen. Ndị jere eje, ndị anyị chere ụlọ, anyị si ụnụ nnọọ, maka na eje ana bụ isi ije. Ọ bụrụ na ejechalụ tọkịlị n'ụzọ, ama m na ọgba aghara aka adịghị ebe a, mana Chineke mere ebele anyị nwee ike jee n'udo. Ndị niile nwere mmemme, ma ndị mere Thanksgiving, ma ndị mepere ụlọ, ma ndị gbalụ nkwụ, ma ndị gbara akwụkwọ, ma nke fọrọ afọ. So nke ọbụla emekọbala, emechaa ha niile dị n'udo, enwere nsogbu ọbụla. Anyị nwee ike nwechaa aṅụrị niile ahụ, natakwa n'udo na enwere nsogbu ọbụla. Bunie ya wenu, bunie aha ya wenu. Chineke kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile. Nwanne m bunie ya, ndị nne bunie ya, ndị nna bunie ya, ụmụaka bunie aha ya wenu. Chineke kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile elu. Amen. Tata bụ ụka nke 3
n'oge na-adịghị n'emume nke ụka. Unu n'anya unu ga-afụ na ngwongwo niile akwalụ n'ụlọ ụka na Krismas wee banye New Year, wee mee Epiphany, ozugbo emechalụ Baptism of the Lord, mmemme Krismas megene gafee. So kịta ọnya mee n'anya n'ọta, ị ga-afụ na ọta adịgo light maka na mmemme niile emechagie. Kịta ordinary time of the year, ọ mbụ ka na-asị anya anyị mee gịnị, anyị relax ya. Relax. Na tension adịrọzi. So onye ọbụla relax ya. Relax your nerves. Relax your onwe gị ọfụma. Maka na agha ka na-abịa. Agha ka na-abịa. Before anyị na-abanye na ngwụcha February ọfịọ. Kedu ọzọ a na-abanye? Lent. Anyị azọbanye ụkwụ na Ash Wednesday. Azọbara ụkwụ na Ash Wednesday. Onye ọbụla ekekwa ji n'ugwu. Egwu echenjie, akwa echenjie. Esikwa from green banye ebe purple. Abanyere purple, ebido bụba ọnụ, bido Stations of the Cross. Onye ọbụla akpọbakwa Chineke na ome. Megide elukwa oge Easter. Etie Chineke hallelujah. Ihe ọma emekwa na ndụ anyị. Agafechakwa Easter, asịkwa onye ọbụla megene relax ya. A relax kwazie, a na-ejekwa ejegide until abanyekwa na season of Advent ọfịọ. Ya bụ na kịta bụ time to relax your nerves. Relax. So that ka anyị nwee ike kwado ọfụma maka Lent. Maka na azọ banyere ụkwụ na Lent ọfịọ, ebidokwa okwuchukwu Lent. Ụbọchị a ga-ebu ọnụ ịta anụ, ọ bụrụ njọ. Ụbọchị ị ga-eme ọpịpịa irie nri juo afọ, ọ bụrụ njọ. Si enwe nke ọbụla ị ga-eri mee gịnị, ribie kịta. Anụ ọbụla ị ga-ata n'ụwa mee gịnị, anya ka njọ sị gị relax. Mmanya ahụ ị ga-aṅụ, ọkwa ịfụrụ akpịrị mmanya na-adọ gị, nke ahụ ị ga-aṅụ ṅụbịa kịta, ya egbukwana gị egbu. Ya bụ na ụka nke ịtọ ka anyị nọ tata. Anụ ụka nke ịtọ Pope anyị, Pope Francis, melie ka ọ bụrụ Sunday a na-akpọ Sunday of the Word of God. Ya oge a na-echeta ike dị n'okwu Chineke. Sunday of the Word of God. Ike dị n'okwu ọnụ, ọkwụnụma. Ike dị n'okwu ọnụ, ọkwa ifo ilega. Iji ekwu okwu, there is power in it. Enweghị ụbọchị nkọwali ọfụma nsị na problem anyị nwere bụ na anyị aghọtara ike dị n'ọnụ anyị. Anọnya mere na anyị adịghị use it to our advantage. Anọnya melụ ekwensu bịa ma anyị nwanyị. Onye ahụ agbafere ọsọ. Enweghị ụbọchị nkọlụ na akụkọ maka ezinụlọ jechala ụlọ Krismas na Nigeria. Nata. Mgbe ha aka m nọ n'Ọnịcha. So wee nata, ọ bụ na ya dị ha n'iru be ha, n'iru flat ha, na enwere ihe eji akwa red wee kechi wee tụbata n'iru be ha. Ha natazi ụlọ Krismas, onye ọbụla fụ ihe ekele akwa red ọsọ. Na ndị abịa igbu ha n'ọche ka ha batazie ka ha wee gafee, ka ọ bụrụ na ha nyụ ha ya okwu ozugbo onye niile nọbe ha agha. Onye ọ na-atọ ọnụ ngwongwo niile ha bụ ha buchi akwazie n'ime moto, nwere ekwela aba n'ụlọ. Ka ebe ebili ọsọ ahụ n'ụlọ ụka kpụrụ fada na-enwe ndị niile dobere ọgwụ n'ihu be ha. Fada bịa na ọ na-ebịa kwụrọ na ahụ. Gịnị ka fada ga-eme iche ime emenwu? Maka na fada kwenyere that there is power in the world, mana gị nwa mee gịnị ikwenyere. Anọ nya ka ọsọ jiba ha n'ụkwụ. Etiezie isi, ejelu mpụta na-aga. Onye ọbụla nọdụ n'azụ na-alụ aka na ebe ọ bụ ebe a. Fada bụ ọnụ nwa mmadụ ọkwa ya. Isi ekwu ọnwụ. Onye ọ na-anọdụ n'azụ na-alụ aka. Elutezie m n'ihe nwa n'anya. Ọ bụrụ gịnị? Isi ọka ka ụmụaka ji wee gwuo egwu. Ịma ha ụmụaka gwuchara egwu kenye akwa red n'isi ọka. Mebi onye ahụ maa ya ibie ma ya isi ọka wee dabata n'iru be ha.
isi ọka ekele akwa red ka gịnị na-eme na-achụ nne nna na ụmụ ha niile na-eje ụka kwa ụbọchị ọsọ maka na ha ghọtara ike ha nwere. Gịnị bụzi okwu ahụ? Why not use the power in your tongue to condemn? Ọ bụgodị na-ekwensu, at the mere mentioning of his name, every knee shall. Ọ ha akwụkwọ nsọ gwara anyị. Ọ ha akwụkwọ nsọ. There is power in the word of God. Onye melu popu ji ya remind anyị tata. Ike dị n'akwụkwọ nsọ n'ụwa. There is power. Akwụkwọ akwụkwọ nsọ n'ụwa na-aba abịa ụbọchị ụka na-agụ. Mgbe ụfọdụ ama na a na-agụ ya, ụfọdụ n'ime anyị eche nọ Jesu gwalụ ndị Izrel sị, ọ bụrụ ndị Izrel, nwekwa Izrel ọzọ a na-agwa, ka ndị bụ Izrel a na-agwa anyị nwa nọ n'ụlọ ụka na bụ ịnụrụ anyị Izrel tinye Jesu gwalụ Michael sị, Jesu gwalụ ọkaibe sị, Jesu gwalụ dọkịta nna sị, Jesu gwara anyị niile nọ n'ụlọ ụka sị, ọ ihe ọ bụ anyị personalize ya tinye n'onwe gị, ọ bụrụ gị nwa ka a na-agwa, mana iche na onwe ndị ọzọ a na-agwa, enwere onye ọzọ a na-agwa. And that's why ị ga-ejuwe na-claim the power in the word of God because it belongs to you. Ike dị n'okwu ọnụ. Onye na-eme mgbe ụfọdụ anyị na-ekwu okwu, mgbe ụfọdụ nwere ike na-akpọ ụmụ gị na-enye anụ ọhịa, ị na-ezuzugharị etu a ka ị ga-ezuzugata ofu ụbọchị uwe chinahụ gị, ikwuo ya dị ka egwu, mana ọ bụrụ ezigbo okwu dị ha. Enwe ụbọchị nnọkwa n'ụlọ ụka nsị, mgbe o nwere ya na nwunye na-ese okwu, ihe na-apụ n'ọnụ ya bụ over my dead body, over my dead body. Okwu kata dead body asị anaghị ebu nakwụnụ gị, ọkwa dead body ya na-akpọ na-agụghị agụ over your dead body, na ị ga-akpọkọta dead body a dead body ofu ụbọchị anyị esi ebe a bụrụ gị bunaga. Nsị a n'ihe a bụrụ okwu onye ụka na-ekwu. Onye ụka na-ekwu okwu ọjọọ, onye ụka na-ekwu ezigbo okwu because there is power in the tongue. Ihe eji ile na okwu wele eme bụ ngọzi, adaeji okwu wele condemn. Enwe program nọ within the week. Enwe ndị message presentation in that program. Then I say, okay, onye ma contributions. So one person bido, ihe niile o kwuru about one of the presenters bụ negative. Negative. O kwusia ya the instructor. Say, okay, I heard you very well. But I say, is there a way you can turn all these things equal the negative into some positive words? Or say, wait, chekata how to be positive. Often they are so difficult. Why? Because negative is easier than positive. Or the easier to go negative. Or say, Father Cosmas now. So say happy negative. Before when positive, negative, I will go. So negative is easier to say, and that's why it's easy to condemn than to proclaim. The word of God is supposed to give life, not death. Onye mere na akwụkwọ nsọ ige n'ihe ọgụ nke mbụ enweta na akwụkwọ nke Nehemaya. Mgbe Nehemaya, mgbe Ezra is the priest of the time. At this time, Israel from captivity na Babylon. Mecha Chineke were ezie a king a na-akpọ Cyprus na Assyria. Ewe merie ndị Babylon. Because all the cheta before this time, Israel tala afufu ba akwari nne, ha wee sị, if I forget you, O Jerusalem, ka aka ni mmegene gbọnwụọ. Then Chineke wee wete onye a na-akpọ Cyprus wee je merie ndị Babylon. Cyprus emerisia ndị Babylon. Wee nyezie ụmụ Israel freedom to go back to Jerusalem. Ha batazie Jerusalem, nenezie Jerusalem be ha, ọ bụ na akụrichaga ebe niile. Temple Solomon was plundered. Ihe niile ha nwere nghasa. Ha nene kata mbe etu aka ha si gbanye aka. Ike kwụrụ ọtọ gwa onye ọbụla. Etu aka ba anyị dịzi. Kedu ihe bụ their consolation?
onye ụkọchukwu Ezra wee jebupụta akwụkwọ nsọ wee gụbalụ ha akwụkwọ nsọ. Eziokwu na be anyị aghasasigo, eziokwu na ụwa niile aghasasigo for you, but listen to the word of God, because the word of God is your strength. N'ọsọ okwu Chineke bụ ihe nwere ike ịgba unu ume n'ime ajọ ọnọdụ niile. Ezra wee gụbalụ ha akwụkwọ nsọ. As na Ezra agụkatazi akwụkwọ nsọ a, ha gekatazie the strength from the power of God, the consolation from the power of God. Ha bido bebe akwa. Akwa ka ha na-ebezi. Ezra gụchaa ihe ọ na-agụ wee dobe akwụkwọ nsọ ahụ wee sị ha, unu ebezi n'akwa. Do not be sad that even in the midst of ruins, even in the midst of death, even in the midst of poverty, even in the midst of confusion, that God is with you. Fichan yurunu. Onye ọbụla kwụrụ ọfụma gaba na ebe unu na-aga maka na Chineke nọnyere unu. That is the power of the word of God. Okwu Chineke na-agba ume. Okwu Chineke bụ ike. Ewegosi anyị n'ozi ọma mgbe Jesu Kristi bata n'ụlọ nsọ, o buru nya bụ okwu Chineke gụọ. Ọ gụsị okwu Chineke, ndị mmadụ nọ na-eni. O wesị ha, nọ taa ka okwu Chineke niile adị n'akwụkwọ nsọ ma gịnị mejupụta na mụnwa. N'ọnya bụ Jesu bụ okwu Chineke ahụ. N'ọnya bụ Jesu bụ ike ahụ niile anyị na-achọ maka ya. Ugboro one ka ị ka na-agụ Baịbụl gị? Kedu ebe anyị si enweta our own information? You can enweta your information from the word of God. You can enweta your information from the secular information. Kedu ebe information anyị si abịa? WhatsApp, YouTube, or Facebook, Instagram, Twitter, CNN, Fox, whatever. That's the only information I know. In the time of your confusion, or can be your strength. Had the chama, but there is power in the word. Being a marital problem, no matter the counselor, if you don't add the power of God, your marriage. Also, you got the most professional counselor on the world. So, also, you're going to be here technicalities. Or be equal and rephrase there, equal and reframe more. Does it mean that this? You say, maybe so you mean it is this? Okay, can you narrow it down this? What a suggestion. You must suggestion. Makana okwu Chineke ka ọ ga-abịa egosia onye ga-etotu different meaning to life. Onye ga-etotu different meaning to your marriage. Onye ga-etotu different meaning to problem ụmụ gị na-enwe. Onye ga-etotu different meaning on how to handle life, how to handle ụmụ gị, ma ndị na-ekopụ ekopụ, ma ndị ada anụ ihe, ma nke na-anụ ihe. Onye ga-guide. Even okwu Chineke ka ọ ga-abịa egocha ọwụwọ gị mmiri n'obi. Obi ga-adajụlụ. Ihe ọgụ nke abụọ wee kọwala anyị etu Chineke si enye onyinye. Onye ọbụla o wesị anyị na anya dị mkpa, na mkpa anya dị bụkwa mkpa aka dị, na mkpa ntị dị etu akwa ka ọnụ dị, na-enweghị onyinye Chineke nyere anyị n'ahụ aka ibie. Ihe o ji kọwala anyị etu ahụ bụ onye ọbụla nọ n'ụlọ ụka dịcha mkpa. Enwere onye adịrọ ibie mkpa n'ụlọ ụka, maka na Chineke nyere anyị onyinye dị iche iche. Anọ onyinye ahụ dị iche iche ka onye ọbụla ga-eme gịnị? Ga-eburu wee bata ihe wee makarịa. And ihe o ji oche kọwala anya na ihe bụ Christianity, ihe bụ the word of God is love. And ọ bụ na love adịrị ya enwe division. Aka asị mba n'ọnya dị kachalụ mkpa, anya asị ewepụ mba anya ị ga-afụ ụzọ. Anọ na ịfụrụ ụzọ gịnị ga-eme? Ị daa na step a. Then ọnụ asị ngwa ebe ị ga-afụ ụzọ, ngwa bịa rie nri ka ị dị ndụ. Ihe etinye nri n'anya,
ime etinye nri n'anya, ị ga-etinye n'ọnụ, den ọnụ asị ntị asị oke, ngwa na ọkwa ifuru ụzọ, ọkwa ilili nri, ngwa bịa ka ịnụ ihe. Enwere ka anụba agha ya mmadụ mgbe a tụrụ bọmbụ ndị mmadụ agbafecha because na ede anụ ihe. Each component dị nnukwu mkpa. Etu aka ọ dịkwazị ma ụmụaka Chineke nyere anyị. Mgbe ụfọdụ nwere ike mụta nke ada anụ ihe, ike akwụrụ ọtọ gbo gị, sọ ihe ga na-abịa gị n'isi bụ Chineke ịmalite ị ga-esi bupụrụ m ọnwụnwa. Mana mgbe ụfọdụ ime ama nke ga-azọ gị, enwere okwu ụbọchị ị ga na-aya arụ ime nweta onwe gị. Ndị nke ọzọ a niile macha ihe bụ ezigbo mmadụ nwere nọ n'ụlọ, nke ga-azọ gị nke ahụ akpọrọ na-agafu. Ọ bụla bụ Chineke ga-edobe n'ụlọ ụbọchị ahụ, ọ bụla bụ ga-ekupụta gị n'ọnwụ. Etu a ka ọ dịkwazị anyị niile n'ebe a. Okwu Chineke bụ ịfụnanya. All love, that's what it is. That is the word of God. Ịfụnanya. Ka okwu Chineke mịa mmiri n'ime anyị, ka ịfụnanya Chineke ahụ tọọ atọ n'ezinụlọ anyị na New Year n'ụwa. Enwekwanụ nke a da-emetacha ọfụma, ka anyị were obi ịfụnanya were sobe onye ahụ, ka anyị nwee ike jikọọ ọnụ, ka amala Chineke baala anyị n'ụba site na Kristi Onyenwe anyị. Ekwe n'otu Chineke. Ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụ, ọnwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ, ndị ga-edu anyị na mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, tata ka ịkọwala anyị na ike dị n'okwu ọnụ, na ike dịkwazị n'okwu gị. Anyị na-achọ ibulu ọnọdụ anyị niile site n'ike ahụ dị n'okwu ọnụ anyị, iji wee gosipụta gị ọnọdụ anyị niile, nwee nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị. Iwe na anyị nụrụ anyị anyị.
Iwe na anyị nụrụ anyị anyị ka anyị natazie isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ niile, ka anyị chetakwazi nwanne anyị nwoke Dikin Ụzọigwe, onye nke nọ na nnukwu nyanya, onye nke nọ n'ụlọ ọgwụ ugbu a. Ka anyị yọọ amala Chineke n'isi ya n'ụzọ pụrụ iche. Ka anyị yọkwazi ọgwụgwọ nsọ nke si n'aka Chineke abịa n'isi ya. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m. Were anyị ihe dị gị mma, enye gị ndụ m, biko were m ihe dị gị mma, Jizọs. Onye nwe anyị Chineke dị ndụ, Chineke dị mma, Chineke fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, atụmatụ anyị niile nke afọ 2022 bunye gị n'aka. Anyị ewelugo nwaodibo gị Dikin Ụzọigwe bunye gị n'aka. Anyị na-ayọ ka ị nekwasị anyị niile anya n'ofu n'ofu, nekwasị ọnọdụ ndụ anyị niile anya n'ofu n'ofu, gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
rọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nọ. Onye nwe anyị biko mee ka onyinye ndị a bụrụ ihe ga-asọ gị naranụ, mekwa ka aja anyị na-achụdo anyị asọ ya wetara anyị nzọpụta site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile n'ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otuto nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta nke ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie sọgide edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ na-erukwasa ha mmụọ gị, ka ha wee rụọ ọrụ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ụmụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi ụna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, meenụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile.
zọpụta n'anya anyị na-arịọ gị ose bụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enyo, na elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo ka ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, na elu nwa atụrụ nke Chukwu, na elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụrụ ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, biko mee ka amara gị nke na-enye ndụ na-edu anyị, ka anyị wee ṅụrịa n'onyinye gị oge niile. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection for churches in need in Europe, Latin America, and Africa. The choir. Oya Chukwu n'ọgaza gị ekpere Yoma. Oya Chukwu n'ọgaza, Oya Chukwu n'ọgaza gị ekpere Mezaya Yoma. Oya Chukwu n'ọgaza. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. We are reminded Onyechi book Mass to book Mass 2 weeks in advance to be able to go into the bulletin. Religious articles is open at the back. You know, and all the woman and Nagomana is open back again. Annual Catholic Appeal is concluding. Those who made pledges, because around they are up, because final payments will have to be paid January 30th. January 30th, so because one number. Parents of confirmation class, please pick up your child's book. They need it for their Zoom class today. So now the confirmation class, pick up the book. Unucheta name announcement for flight for 27th of February. 27th of February. Kaibria Nuche. On another note, in 2 weeks' time, I get a stand-up meeting now, parking lot or at the back, just to pass information. Otito dịrị Jesu. And we're birthdays. Chika dibio. May the blessings of the Lord be upon you. Happy birthday. Happy birthday. Happy birthday, dear Dada. Happy birthday to you. Anniversary.
Okay, before enwe onye the church si ka ọ gwa anyị okwu. Ndị be Nweke chọrọ ikene Chukwu n'ihe ọ na-emere ha ka anyị jee n'azụ wee gbagotezie, and then after that ha emebezie dia. Okay. Just briefly. Snappy, 2 minutes. 2 minutes. Hi family, how are you?